ịgwa nwaanyị lụtara di na-ata akpụ di gị na-alụ mana ihe ọbụla i mere eme nke na-adị ya mma, ihe ọbụla i wetara kwuo okwu na ụka. Kedu ihe ịgwa ụmụ nwaanyị ibe gị na-ele anyị n'ụbọchị taa otu a nwere ike ị na-esi na-alụ di dị otu ahụ? Ihe m ga-ekwu gbasara dịwo gịwu ndidi inwe dị na mebi agwa ya ajọ ka ị ga na-ekpere Chineke ka Chineke nye ya ka o metụ ya so ka ọ na-akụ agwa ka dị ezigbo di. Ọ bụrụ ma Chineke ọ nwere otu Chineke ji kechaa anyị niile, ị hapụrụ ụlọ nna gị onye ọzọ hapụrụ ụlọ nna ha bụzie ofu, ịma agwa unu ga-adị iche iche. So ị ga na-ekpe Chineke biko mee ka my husband change ya, otu agwa ya ajọka mee ọnwụ ndidi bụ ihe ọbụla. Ọnwụ ndidi ọ dị mma ka nwaanyị na-enwekwa ndidi ebe ụmụ nwoke dị, kọsa ụmụ nwoke obi ha dị mkpọmkpọm, a like ichenji obi ha, anything afụrụ ekwugo ya. So ọnwụ ndidi ka ị ga na-eji ya eso ụmụ nwoke otu ahụ. Ọ dị mma, imeela nwanne, ndewo. Ihe nwere ike ịgwa ụmụ nwaanyị ibe m gbasara di tara akpụ bụ na ije dị bụkwa n'ngwugwu nke onye kechite ya were. Ị ga-eji ndidi na-ekpesi ekpere ike, were obi umeala wee na-eso di gị. Olisa bi n'igwe ga-aza gị ekpere ma dozikwa ọnọdụ ahụ. Ọ sị na obi ndị igwe dị ya n'aka, otu sọrọ ya echega ya. So obi di gị dị n'aka Chukwu, si were ekpere na ndidi wee sobia, ị ga-afụ ihe niile agbanwe.